Ehe, tikitaka. Etiga ha anya na tikitakawa ka ị nwere onye ọbụla, ma onye ukwu, ma nne nne, ma ndị ara, onye ọbụla nọcha na tikitakawa na-ehụ ya, na-ehụ ya. Arị ka nwa m hụrụ one time, this girl na-eme film dị na alcohol ba mbọm bọm gbuo kwuru bọm bọm ote nwatakịrị gị gị ji ya azụ nego m rise. Kedu onye nwe ya? One girl Enugu na-eme film, Nigeria movie. Ile ahịa, ile ahịa, ile ahịa. Wait, na-eme film? Ee, nwere ike afọ ya atakpuo n'ime Amakwa m ọchị onye ya na-ekwu, ahụ ama aka m onye elu na na-ekwu. ile ahịa. Ee, Destiny Ataka, Destiny. Etiko. Etikoro. Oh, Etikoro. Etiko. Ọwụ otu ihe ahụ, otikoro, etikoro. Nwa ka ahụ makata mma ya na chi sekisi ya mara mma. O nwere ka ọ ga-ese foto, enwe nke ọ na-dabere na moto otu ebupụta ọchị mụ na ego so na phone ka m le gị ote m lenye mmiri a mmiri a wụsa. Destiny wee gbuole mmadụ imekwa. Destiny Chineke nyere nye ihe ejiri kpọ ya Destiny Etiko ya bụ gị leli anya ote ya etiwala gị akwa. Etiwa. Akwa ga-agbasịsị akwa m gbasịrị esi mmiri asịsịa m na egbe mba na menopause. Enyekwa ihe erikwa ọzọ. Ee, ka Enugwu ahụ kwa nke nwoke mpa mmadụ na-ala ebe ahụ, Junior Pope. Ka na-agba oke egbe na film. Ee, Junior Pope. Amakwa ọ m nọkwa onye na nke a. tikitakawa. Ee, amakwa m. Enweghị ihe ọ na-ada emefu enyi ya ndị a na ha mere anyị tikitaka gị hụ aha anyị, aha anyị amalie ọzọ. Aha a ga-akpọ ga-adị very light, ụda aha ga-adị heavy, aha ọ ga-awakpọ ya dị ya, ndị ọcha akpọlie ya, ndị Igbo akpọkwa ya, ya agaala ha ọfụma ya fe fenaco fe fe Festus, Festus Famous Land Agency. Hey, Festus Land Agency ahụ nwere ike che na Agent of Darkness ahụ ma ọwụ famous ahụ ya dị ka ọgada akụ ịghọtara. Ha ga-achọ ọ Festus Fedaco, Fedaco Global Family Liberation agada work emecha na ndị ekpere ya ga-abịa ịnapụta ndị eji eji na abụ. Isi gị gwọrọ agwọ. Isi agwọọla gị, nwanne, ọ gwọrọ agwọ. Let's go. Still rolling. Still rolling. Quiet now and Let's go. action. Ma ọ wụkwa eme ya nke sorry, from liberation na anyị chọrọ ncha. Still rolling. And action. Ọkwanụ Festus, Festus Agency Liberation Limited. Hey, Tinyekwu ma restoration. Liberation a ga-eme ya dịka ọwụ chọọchị ebe ebe a na-anapụta ndị eji eji. Liberation. Ee, okay, face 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 tonic. Hey, mba, nọcha nwere ike sị na ọgwụ ọgwụ ọbara ka a na-ere, asị na a na-ere blood tonic. Okay, ehe, okay, gala, okay, gala. Festus Entrepreneurship Land Land Agent, Festus Entrepreneurship Formatic. Hey. Hey, chere, chere, ọ bịawara. Festus Entrepreneurship Intercontinental Dishes Nigerian Limited International and ọ wịla keke isi fafa. Na ọ ka wee fụ ya. Eso. Nke nke bụ dishes. Dishes na ihe dishi gị mmadụ ala gị kpọrọ mmadụ gaa nga ala buru ibu, ya sị gị na ya chọrọ two plot, gị were mma gbuwa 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 dishi gị ya nke ya. Festus makwa ihe bụ dishes. Na ma ga akwụkwọ ama m ihe bụ meaning of dishes. Ọwụnụ. Dishes bụ nri. Idishi food, dish nri. Nke bụ dishes. Idishi ala ihe ọbụla dishi wa that process of ime ihe ahụ eme, ọ bụ ya bụ dishes. Ọwụdụ na ọ nwere iwu dishes, ịmakwa ihe ledo onye ga-akụziri m school. Festus, Mpa m nwụrụ asị Festus, headmaster Festus, gị na-akọ chere, ihe chere, na biko, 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 ihe ọbụla business a.